Anya woto tekimego iboni nejibuli no. Anya woto tekimego iboni jibuli ibebe ni do mante kambe no jenje achi wafuta nefenje no jenje aja mau jenje achi wafuta nefenje mau jenje aya woto mau jenje achi wafuta nefenje mau jenje aya woto mau jenje achi wafuta nefenje mau jenje. Asi kwa mi bende mali eme go kale makumu na tamo tade boda nyondo ya dilema. Mwa bagi mambo. Obuzale gino masile Di ocho ko mo ke ne tamme. Di ocho ni bina ngundoka. Na mo tandi tamme. Iso mo wa wele na wata kwa ko so boga live. Di mama. Di wa wele tani. Eje. Eje. Oya jamu ne tiyo. Anolo mi ya. Onye gum. Anolo nwayo no na atoka gi. Ona atoka gi. Ora ko mo ku wa ya. Kamme wa ja, kamme ku ya wa ja. Nwayo, di mu nwayo. Di mama, nwayo kwa. Ida yo ngam. O male cham. Kada me riba. Ha? Nai. Negudu. Ya mo dini Adamu, kedi ve divan. Oya me give ni na. Na. Oh, agrike do no biti mi ve. O ti kamia. Ikedi. Ya kamale. Onye tili give enwe. Ikedi no bi nwanza, nkwana mu gi. Amaka no dike mu gi. We tie give na na itegi ka anu bi no via. Ya kamale. Na even di nwaji. Akpu. Ni bia bo bo me be. Bukwa bo lu nwa. Ba meye ka kokodo wo madu. Lo gwo le. Oya meru pam. Maka na bufu. Ndere na ndu, beri sama ngul ma nwe nyemu na ana. Nai. Ba yo. O ku tin to ke meta na. Nai. Diko. Bo vo mo nwanne na nkwele zu na nka. Bo mama. Savia va bia keta nkechi. Ka va bia zuo ike nobi. Ike iyo na. Tienya boje kola akwa ede. O eji kala mi ike nobi. Ba tienya. Come on na wa madu. Di nwa me alu. De kedi me nwa de kede nwa mo. Ko si mebudu no Adamu nwan du begani mu no. Mmezi ogo nwoke ozi. Kita. Ko bịaba. O bu na veziri anyị ka anyị malụ ụlọ ndị ọgọ. Iteja mie. Ada nwa ndarọsọ na evu ọzọ. Ọ na be mpam. O nwere eme ka ọ na evu ọzọ. Ọ bụ na nwa avọ ji nwa ya ma ụmụ ya egwuli egwu. Ejiri m nke m akpali amụ. Pam. Agụ ya emeli woju abụla agụ. Ọ bụ na agụ emezi woju abụla agụ. Ụmụ anụmanụ ewele ewe egwuli egwu. Ishie. Ihe emelili ive. Na ọgaranya ka ibubulu onye n'obodo. Ihe emelili ive.
ama Adam ulweze haya ututu ama Adam jemanu haya ututu ama Atau yang bagus pada bos mana milik Avram ya. Amaro na meeting eti amaro me kale kwa mo. Aba mangi na nwatakịrị ahụ ekwesịrị ịnọ. Kedu ihe mele? Na mo na larụ ụlọ na evi mgbe na apụ. Mana ni ya n'afọ. Ọ bụ maro. Na ya biko. Ubu nwe ikwu a na-akọkacha arụ gị. Ịmala onye nna nwatakịrị ahụ bụ iji akwụrụ n'ọnwa na-ene m n'anya ka ogbo. Nna m olu n'okwu na arụ ebe ọ na m ka imepụta ndị nna ndị nna. Kedu ihe mele? Mụ na-avụli ya? Anya bụrụkwanị. Kedu obodo ṅụọ Ya bụrụ nwokwụlụ ekweli na ọvụli. Nna anyị, ka anyị chọgakwana ya na be nne ya. Ka anyị chọga ya na be nne ya. Ebe ahụ ikwukwe ya bụkwa na ebe anyị ji eme. Ike dị n'obi, nje ka anyị ji ozugbo ozugbo. Nna anyị, ịlụsi ebe nne ya, egbe ya nne. Egbe ya nne na-achọ nwa ya achọ n'oge dị ụdị. Chieju mi okwani, kedu ihe ya agba ya? Ọkwa n'eziokwu ka ikwuli ebe ahụ. Kedu ka ebe anyị ji eme nụ? Nna. Ezekwe. Ọzọ ekwe na-eje. Nna. Akwa na ichi adichie anụ kpọrọ nkụ na-eju ọnụ ga-aga n'ogwu. Ọnya jiri mosi mbịa zie gị. O si m zie gị. Ebe ọ bụ na nwa gị ke dị n'obu na agịrị ya nechala anya wee tie adị nwa ebe ugo oye ive wee tigbucha ya tie ya ọdị ndụ ọnwụ ka mma. Nọọsụ m zie gị na ọ bụ na ibere bịa meli ọgọ bịa mali be na ugo ya atarazi be gị ọzọ na nye ya bụ ya ebulu na bie unu etigbuola ya nwa ya na ọ na-ezi ka ezili m eze mozi m zie eze mbịa ezie wee bịa mkpọ m bute eze mkpọ na ọ akarịkwara nne m ekenekwana m na ma na ahụhụ Njekachivo. Enuwe. Ele também na hora vem. Eti me beto me. Ya wani. Ebe no ju. Ke keme. Adema. Na yo bidi. Ebe no. Bedoma. Kare. Wadi kuna na tawani. Tambuteli yoche. Kuna bari. Kamu nyana bo. Kanju karabi. O gbadu o lo si nwere na nu bro ko ekwenje. O ji mara atagare. O nwe no onye amala daka ka imi ekwuru ọtọ. O nwere ya aga ụdị iji na aga n'obodo ọnwa anụ dị ya na-arị. Me ebe ịkwụsịrị esi ya. Ọ na-edezi. Ka unu pụrụ akata ka unu jesi ọzọ. Ebe ebe gbugbu ebe. Kedu ebe ọzọ? Mana obi digbo ko rile nkan ko kudiva. Ka vo kudiva. Obe no jibi ko na ga ka je kwa me chole kwa. Taa na mụ na-ebu nkanka okwu echi bụ nkanka ije ka ihe eji ọgụ ma bụ unu. Ebe na ọkụkụ. Eri ji bụrụ mmadụ ekere m tụ asịrị bụrụ elu ma nwa anwa ya ekotere m okwu n'ụlọ. Mmadụ iche edoro iche ikiri abịala icheche. Nje no kwal. No gene. No halajo munya nwanne gị n'udodi. Ga-ejide nnukwu na-ezuri akpụ n'oge mmadụ. Gbaa m ọkpa n'eze. Nya na alụ mesịrị wee mee udodi. Ivu udodi a emelụ mụ mgbe mgbe anụsịrị m ọvọ nwa akpalụ m eze. Na-akọlụ m akọlụ. Ma mụ masịala ive niile. Nke bụ na-eje ka ịkpụ ụtị a n'ama obodo echi mere. Mana ọbịa n'ochi ịma na ị na-asị ka kedu onye ka olu gị ebe niile akọ nkọrọ dị ka ị chọrọ ịnụ nne ka ọ bụ onye kọlụ nya ka ị chọrọ ịma nne nwanne m gba m nkịtị sọ daalụ sọ n'ibe ị gwara m na-eji ile ma wali oru obodo olu ndị niile ntị na-akara ọnụ ya kaba bịakwu nkiri bịa ekilie nkiri
Mama no mo call. E maro yembo. Ngwa ka ndị aka nnawazi. Ngwa no o ka tifo. Egwe. Uzamaka, ugboro ne ka mkuluga. Ke wana te ka ngwa gị. Ifra na ebe bagaze bụ ije asịrị. Nda ka ịbaga. Mgbe mbọsị unu ya etu asịrị ihu unu ya etu ibe maka anyị ma na otewa aka mkpadara gị na yarị nwa nke chaali ya. Chaali uju ọbịa na uju na ọbịa na uju bụ ụgbọ asịrị. Elekwa ngwa gị na mbụ ka nna gwa gị ọzọ. Ifra na ba kacha gị ogologo. Nọ mbọsị a azọpịali gị nye. Ile mo dịkwa mgbe nọ na ebe kere m tu asịrị mbụ. Maka mbọsị elu na mma anụ akwa gị. Mana obirigbo. Nwa nwa ebe ọbịa n'uju afọ masịrị nwa nwa. Ọ na-eme ori bido m odi a. Ọ bụ sara ezigbo mmadụ. Mgbakwara anya ọ bịa nyere m aka. Ọ bịa nyere gị aka. Ọ na-enyekwuru gị aka. Maka na ọ na-elibido gị. Mbosi na-elibido gị nke elibido gị iwe. Ọ na-elibido gị n'obu. Kata bụ na akpịlị nye nwụrụ. Ọkwa ịbụla akụ na-edo ọbịa o nyere gị aka. Ọ na-enyere gị aka gị dị sụkwa ụdị ọ dị. Mbosi ahụ ebe ụtọ okwu gị nwe n'ama. Aka niile o nyere gị ndị dị gị n'ime afọ nche eto ote. Ọnụ ga na-adara ogbu o nwere abịa ekwu a sụa gị eze gị n'ọnụ. Ibi na-ekwu n'ụdị. Ọ pụtara na ịkwenyere na m. Nwa m ekwenyebelụ m na ya. N'ụlọ ofu nwanna anyị na-eme doro m anya. Ọ chebelụ m baa. O doro m anya. Ife na-eboghị ya. Ife na-eboghị nwa amatara m. Nne dị ka imelụ. Amakwa mma amara. Amụrụ ebe nwa jikwa ive onwe. Awa. Anụ ka nna m na-asụ na ọchị eme ọgọ bịa ma ọbịa. Iwe ebe. Iwe ka o ji wee kwuo ama m na ọ dịrị ya n'obi. O siri ya n'obi wee pụta. Iwe. Ibe m na-ekwu bụ ụdị nkwulie ka o ji dị ọ bụrụ amụ ka m na-akpali. Ana m akpalịra amụ izu agba. Agwalụ gị ịzụ ọrụ wọọ zụ ya nwatakịrị nwa na-arụ. O wee na-akabi ibe nwe ọ na-akabi. Izu agba. Ibe ije eme ije eje gwa onye ọlịlị. Ka ọ liligo ọlịlị obodo anyị niile. Ka ọ gwaba na echi niile ka anyị eme ọgọ malụbe. Ị na-anụkwu ibe m na-ekwu? Amakwalị m na ọgọ malụbe na na-eme ọbụla obele ibe ma nwụọ jabụ nnekwu ive. Ọ jabụ nnekwu ive. Ya mee ka obodo niile malị na Ugoye abụọlụ nwunye ike dị n'obi. Nwa ya na-akpọkwa na Ugoye. Achọrọ m ka o bichepụ ivele nwa anyị nwa tele ndị bebe n'iru. Nje ngị nwa ka nna ya. Ka nna ya malụ. Ịbụrọ echi niile jee ka ije kwakwụba ịnabata ndị ọgọ gị. Izu agba ibe niile dị n'ibe eji eme bụ ngị ka ọ dị n'aka. Kawa arụ ka ịbụ na ijikọtara ibe niile anyị ji eme. Iwu ọkụ bụ na ejije mme ọgọ mala ọgọ be nwe. Ibe nkwulu dị ebe a bụ. Ịnụkwala ibe nna ekwu? Anụwo m. Ịnụlị ya? Anụwo m. Kpụchakwa ntị gị ịpụ a gị ka ijezie gwa onye ọlịlị ka ezie enyi ibe nkwu. Nne, ọ na-eme nkwụsị iwe n'ibe nwa. Kwụsị ya nụnụ. Butue mmụọ ya. O do nọ gị na nne yi na-eme. Butue mmụọ ya. Nnalukwa ka mmadụ ka Obirigbo ka ọ ya atụwala m ya ka nsụ akpụ. Nwayọkwa. Ewo. Ọ dị egwu. Ole udo odide?
nwanne di gị udo zie ma udo dị nkeje na ugbo nwaanyị abịa jee zuo ori akpụ alụ kedu ibe kwuru hia o zuru ori akpụ kwa agụleri maka na m ọkpa n'eze ebe a na-ekwu kịta bụ ka anyị na-agbuo ka anyị nwee ike jebe nkili na a ga-emenye ihe ivele tata niile bụ nkili mara m na udo dị n'ụtụtụ ụwa udo dị agwakwa m ive ụdịrị ive ị na-ekwu ahụ ma ka isi lụọ na onye melụ ụdịrị alụ a ga-abịa gwawa gị na ya mere alụ nya na ọ ka bụ ozu onwe ya ka ozu a na-akwara akwa na-akpagharị n'obodo ivere adịrọ nwa nwaanyị n'anya Ụzọamaka onye na-akọlụ gị ive niile maka ive nwụrụ Ụzọamaka na ka ụmụ kwere ka o si wee dizi na anụ ya dị ive nwe kedu ibe isi wee nụ ya ụzọ saa na anya unu nọkwa n'obodo a nya akịka agala ugolu obodo niile ka ị na-akọwara m na ịkara ọnụ anụlụ m ya mbụ mgbọ tete n'ụla bịanụ ka anyị nabanụ ka anyị jee nkili na-aga biko o nwere ivu nna anụ ncha ihe asị mbọsị ọ bịara chile ọkara gị ịma na ọ na-ezu ori na-ezu okwu n'ọnwa ọkwa isi o Ọjị ezigbo mmadụ kedu ka ị mere Udo nwanne m Chukwu daalụ afụrụ gị n'ọnwa mbe ka na-abịa ive ọ dịkwa na mma Udoti o nwere ive nnụlụ nmasị ama bịa fụ gị gịnị aghọtara m ihe ị na-ekwu Udoti ị chọziri ka mkpụ okwu aba achọrọ m mma ụdị ịchọ nsi wee kwue na ive nchọ ka mmata ive ị na-ekwu gwa m okwu ka nụ ive ị na-ekwu amara m ive ị na-ekwu ive anụrụ m na-ejidere gị n'ori akpụ n'ubi mmadụ nke kacha wee gbalụọ m avọ bụ na ya eme gị vivele a mgbede enwe tata anịwa na-amaba anyị o nwesịkpa na mabịa n'ntụ gịnị ebe ka isi wee n'ive ikwuru ọnụ onye nji wee nụ ya ọ bụrụ ọnụ onye mma ji wee sị nọ ntụkọ na-atọ ozugbo a sị ka m bịa vụ gị amalive kpatalị ọjọ ugo ịbịakwa onye ka ọlụ gị ị na-ajụ m onye ka ọlụ m Ụzọamaka nwunye nwanne gị nwoke ka ọlụ m nke kacha nke bụ na Ụzọamaka bụ ava gị na-aba n'ụlọ n'obodo anyị nwawo wee na-akọtọ gị o ji ava gị na-akọtọ n'ụlọ amosu avụ Ụzọamaka ewekwa ka onye nwanne ya ama Ụzọamaka ewewe ka onye nwanne ya ama Ọjị ko achọ nke isoro m ka anyị jee na be nna m ka anyị jekwa ubi okwu nwa kata gbam ka anyị gaba anyanwụ totekirego igbo niile ji bụrụ igbo anyanwụ tutu etigwego igbo anyị ji bụrụ igbo ibe mere igbo na nche ka mmebe achịwafụta na-efe nje Asigwa mi vede mali emego kale makumu na tamu tade oboda nyodo ya dele ma
Adami beja matuma bia bia oyina mambala ijere anya ututu oyina mambala onkala visite nulo oyina mambala ijere anya mana bezu no mambala bia nulo no olo ko ne luwe oyina mambala tutu zakuler kana tutu alu nulo mani gaboko oko lengwe na no se ba ademele mwero kebo alu fi wali ngene ja nulo no e kwanta mani ba na no mo abadu bia nulo no olo ko ne lo kalu fi wali oju wa gwa za mo ya bia nulo mani ko mo na yi wele mo ibo ma bala di ebu ko ba ko to anya mo